There are signals that Agagachi Enugu State and Rutego. We announce the arrival of His Excellency we announce the arrival of the incoming governor of Enugu State. Because we turn Ola Bikonu. Look, see me here, the Medina here. No, can I want to pick up Putano Noza? It's okay. We are serious about Thank you very much. PDP. Power to the people. PDP. Power to the people. PDP. Power to the people. Power to the people. Ifeanyi Ugwuanyi. Power to the people. Ifeanyi Ugwuanyi. Power to the people. Ifeanyi Ugwuanyi. Ifeanyi Ugwuanyi. 2023. Ifeanyi Ugwuanyi. 2023. Ifeanyi Ugwuanyi. 2023. 2023. Pitamba. 2023. Pitamba. 2023. Pitamba. Pitamba. Lion building. Pitamba. Lion building. Pitamba. Lion building day.
General of our campaign organization, Chief EKJ Asogwa, our hosts, both the legislative and the executive hosts, Honorable Uchenna Iji, Right Honorable Ilo Abuchi Aliago. Because I may adopt the order of protocols Emego established. Onwe boy awine bi I need ho ikwu. I need rime I take a bow. I say bye bye. Because no man who ni me. I we keep way back. Well, I'm behind Agbani. Here in the development centers, Leben de Ozonaga. Here in Agwaha, I mirror. Boy, I Warundi Nugu, I mirror. Makana, Abiana Nkanu West Development Center. Here na Nkanu West Development Center. We are not buying. So now, Made need who you remind he not buying. Now, he not buying. So, I have Wago, Ndi Nubu, Nae Aroha, 10,000 kilometers of road. So, Ozo de buy, I need redozi, Kayaya he dozi. Una phone Odabaho. So na ya room ke di bai uzo nine anyị kwuru okwu ya ma nke gara more pụọ Ugboka pụọ Ihe Ọkpara pụọ Amagunze gawa Mechi Dodo anyị arụ ha ncha anyị arụ ụzọ obe ndị youth anyị ndị anyị need dream empower anyị eme ha empower. I agwago ndị Enugu na ihe set up a fund a na-akpọ venture capital fund. Anyị eji support micro, small, medium scale industries na buy. So I know ndị fund ahụ na target bụ ndị youth anyị na ụmụ nwanyị anyị. That fund they revolving, and every year I set up 100 billion naira. Each way may empower our young people. Ndi chori bido ahia, ndi I need enhance their skills. I nwekwa ihe ndị ọzọ na-akpọ innovation incubation centers. Maka ụmụ anyị ndị chọrọ iji technology we na-akpata ego anyị enhance their skill. Anyị nwe centers ebe ha ya nọ we enhance their skills. So onwe ka nsikwu onwe ebe ọ ya awa anyị bịa anyị aya ha gwawa ha ihe anyị emere ha. Ihe anyị nidere ịkọwara unu ebe development centers ndị ọzọ anyị na-aga ha na-atụ ụmụ ha na-eme competition already. Ndị agba first. Unu mana Governor ya hand over to ndị Nkanu wo Enugu North Senatorial Zone Kosi. And in the last elections, ndị na-agba first wo Nsukka Udenu, Okwunoma first, second. So nka wo Nkanu ka a na-enye Governor. Unu mana Nkanu ya agba first, okwa ya? So n'ihe anyị nidiri igwu n'ebe a bụ ka anyị make sure na anyị pụtara n'igwe ụbọchị anyị atụ vote. Ọwụghọ ka anyị gwu na-ebu n'ihe vote. Unu amago na ebe anyị nọ PDP. Ebe anyị vote PDP for all our elections. Abịa na 25th February, anyị vote nna anyị
distinguished Senator Chimaroke Nnamani. Yaga, he will continue to represent us in the Senate. I vote ria. Way back, I have a vote. I vote through Chimaroke. The same day, I vote to Kwaro Right Honorable Nolim Naji. Yaga continue representing the House of Representatives. Abiana March 11. But I to vote governorship. Ono ya putakwa ni igwe. Make sure na Nkanu ba first. Vote room no ene sotem wo barrister Ifeanyi Osai. But ahụ na emecha I vote kwa on the same day. I vote to Right Honorable Ilo Abuchi Aneago. Ono eji we tira anyị ncha wage. Ọ dị mkpa ka anyị pụta n'igwe. Ihe a na-ekwu awụghọ ma Agbani Amuri oye votu kwaro PDP. Ya ekwu ke nọmba ya pụta. Anyị agba mbọ making sure na anyị gba first. Maka unu mana unu go afọ PDP chigoro Enugu State. Onwebe ndị ka dị favored n'ọchịchị ahụ karịa ndị Nkanu. So I am making sure na anyị gba mbọ pụta n'igwe gosi in practical terms na anyị dị grateful to PDP. Okay? So ekene m unu si unu na onweghị ihe na-akpa unu na-awụghọ anyị ka ọ na-akpa. So anyị gbahana n'ọchịchị anyị ebido rụwakwa ya ka anyị si arụ ya. So thank you very much and God bless you. Thank you, His Excellency, the incoming governor of Enugu State. Nandu busy, Nandu busy. Usoka Nandu one day, Nandu busy. Go. Usoka Nandu one day, Nandu busy. If it is if you have a Bandu, Okola Russo. Ọtụtụ ije n'ụwa bụ onye n'olu n'olie n'ụwa.